maka nke nwa bụ onye na-aba na-agwa gị okwu ọ dị ada anyị ka onye a na-ekwu nwere isi ọ dịka ya sị na gị ka onye amada ọ na-akọ dị akọ. Yes, ị nwere ike ịmama ihe a na-akọ mana onye ji n'aka ama na ọgụ na anụ anị nọ mgbe o mewere merụ oge arụ iwe mana ife a na-akọ and enwe njinata ụtụtụ arụ nwenata ụtụtụ a na-adịkasị were ụtụtụ kuru mmiri nke bụ eziokwu bụ n'ụtụtụ ọ bụrụ na isoro nne gị na ọ bụ nna gị wee jee ọrụ ugbo ife na-adị n'ụtụtụ na-azịghị eme ka kute mmiri na adara ana m aṅụ kele kute mmiri ana m aṅụ ya ka Igbo si na ụtụtụ ọ dị adịkasị were ya kuru mmiri mana ije n'ọrụ ugbo ahụ arụwa ọrụ anwụchara gị ozugbo hit mere gị mmiri ya agọrịrị gị. Okwu a gwara onye maara ife okwu a gwara onye maara ihe bụ nnukwu ihe ka ọ bụ nyere onye ahụ mana okwu ọbụla a gwara onye nzuzu na-adị ka ebe a na-agba okwute na mmiri. Ihe njikwa na-ekwu okwu abụrụ ihe ahụ ka a na-akpọ security alert, ya bụ mmadụ iji njikere nke onwe ya n'ebe ihe na-eme, mmadụ iji njikere nke onwe ya n'ebe ihe na-eme, nakwa mmadụ inwe uche bụ ihe na-eme iwere uche n'ọwụ uche ka eji across express ichi cross main road ị ga-ele anya n'aka nri na anya n'aka ekpe ozugbo ya bụrụ na aka nri na aka ekpe a na-ekewara ekewa na ha na-aba bụrụ the same lane na anya n'aka nri na anya n'aka ekpe maka ndị ga-agbawa ngwe ada ama ihe o ji abụ nwaanyị na-enye nwa ya ara ihe o ji abụ nwaanyị na-enye nwa ya ara nwaanyị na-enye nwa ara onye yara aka nri onye yara aka ekpe ọ ka o wuru nwata ahụ wee nwee ike inwe amamihe ka o nwee ike ochie n'aka nri ochie n'aka ekpe onye nwere ịgbafe ilo onye anya n'aka nri onye n'aka ekpe ada ama maka ndị ọchọngonoko ya bụ ndị nwanwe ndị mpụrụchi ụwa ịghọtakwala nke a. Ọzọkwa bụ na ihe o ji abụ iru asị mmadụ ka onwe akụ na uche bụ na akụ na uche ahụ pụrụ iduruga mmadụ ewe nwee ike nwere onwe ya. Akụ na uche will help you so far. Ọ ga-eme gị ihe kwesịrị ịdaba ma ndaba n'ime ya. Ngwa gaa ntị n'isiokwu maka ndị make a point. My point is this: efuru n'uromi ya bụ mkpu a na-adị etiwe na o nwere ebe na-aba piri nwoke aka na mkpụrụ amụ, o nwere ebe ya bijiro nwoke ibe ya aka na mkpụrụ amụ piruo ya aka na mkpụrụ amụ ọnwụ. Ama mma pigo gị aka na amụ mbụ, ama mma mmadụ agbago ihe ka bọọlụ na amụ ka ife ha open floor na-adị unu ga-aba piri nwoke aka na mkpụrụ amụ ọnwụ. Ihe ga-eme echi ya mee taa. Ịpụrụ n'uromi ịpụọ n'uromi efu na ndị uromi atakataga afụfụ dị n'aka ndị mba na-agwa gị ife a mba na-amarụ mba na-enwere agbụrụ chọrọ iwere agbụrụ mmadụ, mba na-enwere ebe ha so jiri aka mụ nwe ha fọzọ na ha ga-abụrịrị ebe a, mba na-enwere iwu a na-ejide n'ihe ọbụla ha mere na ha ga-adị free mana gị nwa bụ nwa onye Igbo maọbụ onye eweme ya ị ga-anarịrị ata afụfụ ya. Mgbaje n'uromi iwefu ka esi wee tụọ trela down, trela ha tụrụ achọrọ m ka iwe mara nke ahụ ihe fụrụ gbakozie trela n'one gago onu gbakogode trela n'one gago onu gbakogode trela n'one na-aga ị na-eyie ka ịgwacha m ihe ha ncha bụ efu nọ n'uromi ka a tụrụ trela down ewee chọpụta na ha bụsi ngwa ọgụ n'ime ndị uromi ewee nị ọnwụ wee sụba akwụ sụba anụma sọpọtụ kwa maybe jungle justice o mana ọ na-aba ajọ ihe bịa ji uche abịa anụ gba ajọ ọsọ eme gịnị agbaghịrị ya aja egbe. Ndị etoga akpabara ndị uromi kpaba ndị uromi sụba ndị uromi akwụ mmebe ife onwere na-ekwu okwu ziri ezi. Gọọmenti ya pụtara na nke ikpeazụ ha nọkwa na mgba ya but they are not saying anything. O nwere ka akpagide ndị uromi kpagide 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 ndị uromi ndị uromi ewere fụ ya ntrela were sụbe ha nkwụ. Naanị anya na jiri kọwara okwu ma maka pọntị mbụ ọ na-ama na ndị a efu kịta na o mere oyibo gọọmenti ji wee kwalifaizie egbe ha ji ha sị na ọ bụ hunter rifle ewere ha mistakenly label them ndị ngụba mistakenly ndị ji egbe na mgbọ ya na ndị uromi amazi ihe bụ na ndị a na-abịa ha atak ndị uromi amazi ndị ha bụ mana nna ma na-ata akpụ a na-efopụta akpụ
na-enye nna ma na-ata nwe onye kwuru okwu nobody talk. Ndị Igbo asị na ndị anụnwa bụ hunters ji egbefa wee na-eje travel, mana onye Igbo jide naanị mma iji egbu ugbo dị na moto onye Igbo ihe eru iji kọwa ihe iji mma ha eme machete eji asụ ahịhịa iwe were ya tinye na moto polisi afịa ọga ịakọwa ihe iji machete eme ka mmadụ si all the way from ugwu wee bulu egbe bukọrọ weapons wee tinye na trailer wee si ebe a wee na-agbarata ka eje mee offload. Ndị obodo ndị urom ewere nweta ndị ahụ wee sụọ akwụ final. Gọọmenti abịazi ebe a wee shi everywhere ihe a na-ekwuzi ibu na ọ bụ mistakenly nebel them ndị ngụgba why na ha bụ hunters na egbe ha ji bụ unanugo oyibo a na-akpọ rifle hunter rifle whatever ya egbe eji agba anụzi. Ma ga-echefukwana na-abịara na Igbo be anyị wee nye announcement so onye Igbo ọbụla nwere egbe ma dị ngọn dị n'ụdị ọbụla ị nwere gị bujara polisi. Egbe gị ị nwere ebe a ụdị egbe ọ fụkwara ya bụrụ gị bujara polisi. Ya ka mmadụ si ọdụ wee from north wee kwara ya mgbe buru egbe si ebe a wee na-agbarata na mgbarata ana Igbo ebe a pụta n'uru m nwe nsogbu. Gọọmenti ewesị no bụ hunter rifle. Ndị be anyị achọrọ m ikwu n'okwu akwụtụ ya aka because anyị nwa na-agwa dịrị okwu njikere nobody cares. Mana were godini nke amala ife o mere okwu ngwuru na-erube 3 days before ihe eme werekwa na ihe amara ihe o na ihe na-eme oya ga-eji wee gasa aba anyị disorganize aba anyị ihe ọbụla ga-abụ security nwere ike ịzọpụta anyị n'ọnọdụ anyị disorganize afa mmetọ ọfancha pịta ọfancha gbata ọfancha na ya n'iyi onwezi ya amazi onye bụ onye misie ya gwakọ ya na ya maazị ndị ọma ya maazị ndị ọjọọ anyị ji wee na n'afụfụ anyị nọta na ihe ahụ mere n'ụlọ m gịnị ka a ga-akpụ ya na ihe gọọmenti baziri ya bụ ife kịta the whole police niile ejugo amị eju everywhere. Mana ha bidoro kidnap ndị mmadụ na-etitọrọ ndị mmadụ na-ekwu okwu onwere ihe a na-eme adị enwude onoten akwa anyị na-ata afụ ya gba anyị. A sị m onye ọbụla ntụ ndị Igbo siri gba nkịta ọ dị mma onye ọbụla ga-ata afụ ya ma mmụọ